Tata ambosi nke mbụ n'ime ọnwa nke ise n'afọ nọ n'ime ya. Anyị ji obi mkpọkọta n'ụtụtụ a na jamansi a n'isi nwanne anyị nwoke Ifechi ọkụ Emeka Arachie ịyọ ngọzi nke Chineke natatụ abanye na mmemme Nze Ichi dịka omenala esi wee dị. Ka Chineke na nọnye mmemme a ga-eme tata ka ọ gaa nke ọma. Onye ahụ ụbọchị dị mma, gozi niile ga-abịa n'ebe a. Mmemme a ga-eme ka ọ gaa ọfụma, mgbe a ga-emechakwa ya ka onye ọna nọrọkwazị n'udo. Tata bụ St. Walker is optional memorial. Ọnọ igosipazi anyị parish anọ na ya St. Walker na Emeka abịa na-abanye ọrụ St. Walker Joseph nke onye ọrụ n'ọrụ ka na-abanyere na Adazi. Ọrụ ka na-abanyere na Adazi ịrụ onye ọfụma rụọ ọrụ na Adazi bido n'ụmụnna ebido be Arachie gaa n'ụmụnna bịa na Amaolu bịa na Nnewi ihe wee dị mma. A na-ekele Chineke tata nke bụ a special day. May 1 ị ga-echeta ya Joseph onye ọrụ onye na-abanye n'ọrụ edozie ma Amaolu ma Adazi. Ana Chineke ọ nọnyere gị nọnyekwaza ndị ikwu na ibe nọnyere anyị nche niile gozi obodo anyị bụ Adazi. Chineke ji aka ya wee dobe ọ dị otu ọ dị ịkpara na ọ ga na-aga n'iru udo ịdịkọ n'otu na-aga m n'iru. Anyị chekwazi ebumnobi a ji wee bịa na Chineke na ji ike niile kwadoro ekwere anyị kwadoro arịrị anyị bụ na ịgbado ozizi onwe anyị nke ọma maka omi nke adịghị nsọ ka anyị kweta n'anya meghara site n'ekwupụta nje anyị ga ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka anyị rịọ arịrịọ. O Chineke mmalite nwere onwe anyị na nzọpụta anyị ruru arịrịọ anyị ka ime ka anyị gbapụtara si na nwụsị ọbara nwa gị si na gị nweta ndụ wee nọ n'okpuru gị nwere ebighị ebi na-emume mkpa ahụ ọbụla site nwe na Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị dịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi chapter 13 verse 26 to 33. Pọl guzoro n'ụlọ nzukọ Antioch nke dị na Arachie feru ha aka ka ha gee ntị bido kwuba okwu si ụmụnna m ndị si n'agbụrụ Abraham na ndị niile na-atụ egwu Chineke nọ n'etiti unu. Ọ bụ anyị niile ka Chineke zitere ozi nzọpụta nke a. Ndị bi na Jerusalem na ndị na-achị ha aghọtaghị na Jesu bụ onye nzọpụta. Ha aghọtakwaghị ihe ndị amụma kwuru nke a na-agụpụtara ha ụbọchị Sabat niile. N'ihi ya ha mezuru ihe ndị amụma kwuru site n'ịma ya ikpe ọnwụ. Ọ bụ eziokwu na o nweghị ihe kwesịrị ọnwụ o mere a ga-eji ma ya ikpe. Ha rịọrọ Pilet ka o gbuo ya. Mgbe ha mezuru ihe niile edere n'akwụkwọ nsọ banyere Jesu, ha siri n'elu obe wedata ya lie ya. Ma Chineke mere ka o si n'ọnwụ bilie. O gosiri ndị na-eso ụzọ ya ndị si na Galili soro ya ruo Jerusalem onwe ya. Ndị a bụzi ndị akaebe ya ugbu a n'ihu ndị mmadụ. Anyị bịara iwetara unu ozi ọma na ịgwa unu na ihe ahụ Chineke kwere nna nna anyị ha na nkwa ka o mezuru anyị bụ ụmụ ha site n'ime ka Kristi si n'ọnwụ bilie. Nke a bụ dịka o si dee ya n'akwụkwọ Abụ Ọma isi nke 2 sị, ị bụ nwa m,
ụbọchị taa ka m mụtara gị okwu nke ose bụrụwa ịbụ nwa m tata ịbụrụla nna m, ịbụ nwa m tata abụrụla m nna gị. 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 O kwuru sị, nke a bụ eze nke m kwụbara na Zayọn, ugwu nke m dị nsọ. Aga m ekwupụta iwu nke Onyenwe anyị, n'ihi na Onyenwe anyị gwara m sị, ịbụ nwa m tata abụrụla m nna gị. Rịọ m arịrịọ, aga m enye gị mba niile ka ha bụrụ nke gị, ka akụkụ ụwa niile bụrụ ebe ọchịchị gị. Ị ga-eji mkpara igwe kwụba ha ma kụrichaa ha dịka ite onye ọkpụ ite. Ya bụ ugbu a, unu ndị eze, mụta na-akọ ndị ọchịchị nke ụwa, kpachara n'anya, febe na Onyenwe anyị, banụ ya egwu, ma adị jijiji n'ihu ya, ma sọpụrụ ya. Aleluya, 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 aleluya. Aleluya, aleluya. I don't need to. Hallelujah. I don't need to work on all fear ever. Mụ onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla ga-abịakwute nna m ma ọ bụghị site na mụ. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Mgbe ọ batara n'obodo ya, ọ kụziri nkụzi n'ụlọ nzukọ. Nkụzi a tụrụ ha n'anya, nke mere na ha jụrụ wee jụọ sị, olee ebe nwoke a si nweta amamihe dị otu a na ike ịrụ ọrụ ebube ndị a? Ọ bụ na onye a abụghị nwa Josef onye ọkpọ ntu? Ọ bụ na ọ bụghị nne ya ka a na-akpọ Maria? Ụmụnne ya ndị nwoke ha abụghị James, Joseph, Simon na Judas? Ọ bụ na anyị na ụmụnne ya ndị nwanyị anọghị ebe a? Olekwa ebe o nwetara ike dị otu a? Ha wesara ya iwe, ma Jesu zara ha, onye amụma ọbụla nwere nsọpụrụ ebe ọbụla wezụga n'ala nna ya na ezinụlọ nke ya. N'ihi okwukwe ha, ọ lụghị ọtụtụ ọlụ ebube n'ebe ahụ. Ozi ọma nke ose bụrụ ụwa. Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you amongst women, and blessed the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners now and at the hour of our death. O Mary, conceived without sin, Pray for us who are recalled to you. O Mary, conceived without sin, Pray for us who are recalled to thee. kind of Amen and amen. Amen. Happy new month. Happy new month. Yes. Ọnwa ofu bụrụkwa ọnwa mara mma
ka anyị ji wee gbakọọ iji kele Chukwu chụọ aja masị ọfụma wee kwado ka Chineke Nna wee buru ụzọ, ka Chineke Nna wee buru ike nke mmadụ, wee bụrụkwa ebe ọ bụla anyị tinyere aka Chineke Nna a na-agbazuru anyị. Ada ọnya ka anyị nụrụ na ihe ọgụ nke a gụrụ anyị n'ụbọchị nke tata Chineke Nna ahụla na gị ka ị rụọrọ ya gịnị ọrụ ikwu eziokwu dịka anyị si wee nna mbụ ka onye isi nchụaja gwa you are unto the altar of light, omihukwu Jesus, doer of great things. Anọ ya bụ ụmụnne nna Chineke dịka akwụkwọ nsọ si wee kpaa ya n'ụbọchị nke tata. Ọ bụ ọsọ na a na-ahọrọ Emeka, beta anyị niile ka ahọ n'ụbọchị nke tata n'ọnwa ọfụ anụnwa ka anyị bụrụ ndị gịnị Chineke Nna ka na-akwụdoro oge niile site na nhọrọ ahọrọ anyị ka ndụ anyị na-egosi n'omume anyị ihe ọbụla anyị na-eme ka anyị ma na Chukwu Nna họrọ anyị n'ọnwa Mee ozizi. I have chosen you for something important. And don't ka ikete na ebe ọbụla ị nọ ewepụna anya ihe ọbụla ndị mmadụ ga-ekwu, kwụba aka gị ọtọ mee ihe ahụ. Cheta na akwụkwọ nsọ ka Jesu Kristi nọ na-akụzi nkụzi, ndị mmadụ ebido wee jụba kedu onye bụ ihe a, kere ebe o si nweta amamihe a, ọ bụ na anyị amaghị onye ọ bụ na ọ bụ nwa anyị, ọ bụ na ọ bụ nwanne anyị nwoke, anyị ma nne anyị ma nne ya. Yes, ihe a bụ nsogbu niile anyị ga na-enweta oge ọbụla dịka onye otu Kristi. Mana anyị kwụba aka anyị ọtọ mmadụ ihe anyị kpọrọ anyị, ịfụ na ahịa chụrụ niile a ama mmetụ anyị, ma ka gịnị okwu nke Chineke Nna ga-abụ ife na ndụ anyị oke niile. Ya bụ ụmụnne na Chineke, ekpere anyị n'ụbọchị nke taa dịka anyị na-eri oriri Joseph the Worker, anyị niile nwere ọrụ anyị ga-alụ. Ọrụ ezinụlọ anyị ga-arụ ya, ọrụ obodo anyị ga-arụ ya, ọrụ ụwa niile anyị ga-arụ ya. Bet na ọrụ ise anyị niile ịbụ na gịnị ọrụ ndụ anyị. Anyị lụkwa anya na-alụ na ndụ anyị, efu na ọrụ ezinụlọ ama gịnị ama mfi arụ anyị ka anyị ga-esi ọrụ na ndụ anyị. Anyị cheta na ebe ọbụla anyị nọ na anyị ga-abụ gịnị onye eziokwu. Ya bụ nwanne anyị Ifechiọkụ Emeka, cheta n'ụbọchị nke taa ichuzu May to be a memorial day, to be a special day, not only for Joseph, for Our Lady, not only for Our Lady, the altar of doer of great things, where you belong every Tuesday to do adoration to God, that you are not alone, that God will always direct you, doer of great things will always be there for you. So ụmụnne na Kristi ka jamaa si nke a bụla aja otito nyere anyị niile ka ọrụ nke Chineke Nna gbabata n'ime anyị si na Kristi onye nwe anyị. aja nke mmadụ na ga asọ Chukwu Nna ji ike niile nara anọ
ọma iko nara onye nwe anyị na-arịọ onyinye nke ezinụlọ gị ka n'okpuru nchedo gị ka a ghara etufu ihe ha nwetara ma nwetakwa onyinye dịga ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu ka anyị edochukwa anyị ekele. O kwesịrị ezi abụkwa ihe ziri ezi ọrụ ya nzọpụta anyị na anyị ga-enwe ogologo adị nsọ. Chineke jigodo ụwa tụọ ụwa na ori nnukwu mmemme pụrụ iche ncheta isi obodo ngọzi iji otu kwesịrị ekwesị wee na-eto na-aja gị mma na-ekwupụta gị. Ọ bụ nwoke onye ezi omume inyere Virgin nne nke Chukwu ka ọ bụ di ya, bụrụkwa nwa odibo kwesịrị ntụkwasị obi anya ruru ala. I mere ka ọ bụrụ isi ezinụlọ gị ka o nwee ike na-ejikwaba dị ka nna so otu nwa gị eturu ime ya site n'ike nke mmụọ nsọ dị nwe na Jesu Kristi onye dị ọma si na ya na-eto egwu eze gị. Ike ọchị na-esepụrụ gị nke na majiji n'ihu gị. Igwe na-esepụ ike ọka nọ na-eto gị. Anyị na-arịọ ka ikwe ka chekọrọ ya na nke ha bụrụ umeala na-eto gị na-asị ese n'obi isi ka na-asọ ọbụla emere na arọbido dị asụsụ kasa mmụọ gị ka wee ghọrọ anyị ahụ ọbara nke onye nwaanyị Jesu Kristi o bụpụtapido ya n'ahụ nwere nchakọ na onye ekele na nwa ya nye ya ụmụazụ ya na-asị anụ nke arụmịka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si gbachara nri ya anyasị ogboro iko nsọ ekwekebe onye ụmụazụ ya na-asị anụ ka nwụrụ mkpetụ nke ọbara m ka ọ gbara ụdị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na emeghị mmadụ nke gbara njọga na-emerụ nke a na nketa nke m. Ihe omimi nke okwukwe anyị na-ekwusa ọnwụ gị ya na-ekwusa na mbilite n'ọnwụ gị Ebe chukwu na mbilite n'ọnwụ ya na onye ga-aja nke n'ikoso nke so na-ekirikọ Chukwu na-efe gị ajụm a na-arịọ ka a bụ na-eketa oke na ọnọbara Kristi bụ dekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na bishọp anyị Paulinus na ndị ejide echi niile. chetakwa ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ ahụ ụla were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ịhụ gị. Anyị na-arịọ ka i mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Josef dị ngọzi bụ di ya na ndị apọstụl gị dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche nke mbụ ụwa taa ụwa keta ekpe nke ndụ ebighị ebi ka anyị sorokwa gị na-eto gị na-edo gị ebube site na Kristi onye nwe anyị. Si na ya bụ Kristi isonye nakwa n'ime ya dịkwa n'otu nke mmụọ nsọ ka nsọkọ n'otu n'oso adịrị gị Chukwu nna dị ike niile site n'ụwa taa ụwa niile.
ebe nyere anyị unu enye ndụ abịakwa ndị eji nkụzi nke Chineke wee zụọ ka anyị wenu kama obi kpee Lebe nyuga kasi na ke bere ki kato njo ke nile onye bora ngi sugu nile ure chukwa sana to akamba chi gonzo putani Yesu Kristi onye wa Yesu Kristi kuranda ko soge udo kan na habu do kam ne nyunu e ko na janja ko ko ke zuba ke nyo do ko do tu che ki siri cho ibe de na achi ebi amen udo ko sebro wa dirono mgbe niile ka ihe eti n'ụba anyị ekele nke udo nke Chukwu onye na-egbochapụ njọ nke ụwa ha nwere isi mabụda akpọrọ oriri nke nwa atụrụ Chineke Oye,
ịhụnanya ya dị omimi Chineke amamihe n'onwe ya ịhụnanya ya ebukakwa ụmụ mmadụ kele Chukwu na ekele dịrị Chukwu abụ m ndụ n'eziokwu Jesu gara niile onye soro m ga-enwe ndakọ mmadụ ka anyị sobe ya oriri dị asọ eluigwe n'ụwa na-emekọrịta Chukwu na mmadụ abụrụ otu ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta ihe ọma bụrụ otu n'ime mmụọ ịtụnanya ya na ihe omimi na-eketa amamihe n'onwe ya ịhụnanya ga-ebukakwa ụmụ mmadụ kelelu Chukwu na ekele dịrị Chukwu n'ọbụ ndị ọma n'ọbụ ndị ọma alụ Chineke alụ na-eme mmadụ n'ọbụ ndị ọma n'ọbụ ndị ọma n'ọbụ ndị ọma alụ Chineke alụ na-enye ndụ n'ọbụ ndị ọma bịarie n'ọbụ ndị ọma bịa kpọọ n'ọbụ nye ndụ alụ Chineke alụ na-agwọ ya biere ya n'ọbụ ndị ọma n'ọbụ ndị ọma n'ọbụ ndị ọma alụ Chineke alụ na-enye ndụ n'ọbụ ndị ọma n'ọbụ ndị ọma n'ọbụ ndị ọma alụ Chineke alụ na-enye ndụ n'ọbụ ndị ọma gị na ndị na-ahụrụ gị n'anya Chukwu ekwere m esekpụrụ m gị echekwubere m na gị ahụrụ gị n'anya ayọ m mara maka ndị na-ekwere ndị dere ise Joseph onye ọrụ dị asọ ekpere ime obi ka anyị rịọ arịrịọ chịkọba n'udo onye nwe anyị dị jiri afọ ọma gị zọpụta ka a gbapụta si n'ahụ nke nwa gị ha ewegoro ya na mbilite n'ọnwụ ya ọ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi amen Anyị nọrọ anyị. N'afọ fada mụ na ya na-alụ ọrụ fada anụwa anyị ji were anabata mmadụ niile anyị kere Chukwu onye mere ụka anyị nọdụ ebe a n'ụbọchị tata were anabatazi ndị fada nọ n'isi emume anụkwa fada ọkụkọ ike nwa anyị fada John Paul nwa anyị kwa broda Emeka anyị na-asị mmadụ niile bịara ebe a nọ niile bụ nọ ebe a anyị na-ekele ndị nze na ọzọ anyị na-ekele unu niile maazị Chineke ka ọ gọzie unu iji anyị bịara nke mma ma anyị ga-anakwa ọfụma anyị na-ekele ndị anyị nọ befa ndị be Arachie anyị ekele unu ekele ịkpọrọ anyị oku n'aka na-ahịa Chineke ka ọ gọzie mmadụ niile ndị ga-ekelezi ndị na-ebe unu oge ụmụ na-abara nkelezi Chukwu anyị agọzie mmiri Father John Paul, I celebrate Kakata. Big man is within you, Moga. The don't man on our way, can fool I am on I am. If I don't kick away, is within you, Moga. So, and I hear to her.
nwee ibe ihe eme mma agwaghị ya ọ ya agba ya akpọ na jụọ m ese and a na-arụkwu ọrụ gbasara ofu obi ọmụrụ ya ka a na-etiekọta ọnụ ya agwaghị onye isi ibe ọra gbasara na-eme ofu obi ka ọ dị mma onye ka anyị etiezie m ya na-arụkọta ya ọnụ so nyanwa ama na ọ ya abịa nwata na ọ ya emekwa ibe echi ọ ya emekwa ekip today ọ ya emekwa ekip today nwanne ya nwoke isi n'ọbọda a ga-akwụ ya by tomorrow so ọ sị na ọ ya abịa tia na mma na ọ ya abịa ọ bụrụ na ire mere gị na o mekwuru m so fada biko ana m ekele the parish priest ana m ekele prof fada John Paul Adazi Nnukwu amaghị onye anyị nwere ọ na mba ka amụ ya na Lagos kịta transfer abịa to side Benue amụ ya na Lagos onweghị ụka ife oyi kịta anyị na-ene anya oyi amụda ọdụmeshua ya fọm amụ ọdọfị ọfa agụrụ afọ nwanyere ya distri na-ene anya wee dị ya datị ọ ife eji wee amụ ya very prayer all the prayerful very good reverend father anyị nwere nnukwu ihe na-adazi nnukwu but anyị nwe anụ na oge ọ na Lagos ndị Lagos na-eje na nke ya ọ na-eme ekpere na Lagos yes and ama na ọ na-eme ekpere kịta na Benue ebe ọ nọ na very good special reverend father so anyị nwere ihe so ọrụ mechaa onye be ezi ka ebe ezi ka ezigbote enyi m nwoke klasmeti m ka anyị wee gụkọ akwụkwọ brọda nọ biko ana m ekele onye ọbụla na-asị ife a na-akwado ime ife gbasara Adazi and ibe nọ ya bụ eziokwu anọghị na ka abịa tụgharịa na chi ya azụ anọghị na ntụgharị ihe nọ ya bụ eziokwu so ụmụnne m wee kwado m wee sị m pụtara m kwudosi ike na abụkwa na nna ekwu eziokwu onye isi emego onye nke ịbụ mee mụ onye nke ịtọ asụrụ m mere nke ọrụ anyị kwuru ụzọ eziokwu etu nna isi wee kụziri anyị onye ọla bịara ebe a Chineke ga-eduragakwa onye ọla udo na aṅụrị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị biko ọ nọrụzie o nwere ibe afọ ewere ya mee wee bịachi agbazi azụ oge akara aka erugo biko fada ụnụ asa ha na-ekwu oge anyị nwekwara ndị kwaya so ọ na-arụ ebe ọrụ na-ekwe ka anyị ga na-ebe ebere ka fada ebe ọrụ ọ na-ebe ebe taa anyị na-ebe ebe so ana m ekele ndị kwaya biko daalụ anyị ga na-aga n'ihu na Jizọs Kraịst bụ onye nwe anyị daalụ etinyere m gị iwu mmiri ekere eke n'afa nna onye pụrụ ime ife niile n'afa Chukwu dị ndụ n'afa Jesu Kristi bụ nwa ya gọzi dị nwere anyị na site n'ike nke mmụọ nsọ etinyere m gị iwu ka esi n'ibu mmiri nkịtị pụọ kama ka e bụrụ mmiri nke ga-enwe ike a ga-eji na-achụpụ ekwensu bụ onye iro anyị achụpụ ya
mmiri ya na ndị mmụọ ozi ya na ndị na-enye aka imetụ ụwa anụnwa site n'inye aka nke nwere anyị Jesu Kristi onye ga-abịa iji ọkụ ke mmadụ nke dị na ndị nwere anyị ikpe site na Kristi onye nwe anyị mmanụ napụrụ eme ife niile onye kwadobere ife a ga-eji na-azọpụta mmadụ were mee mmiri ka ọ bụrụ ife a ga-esi na ya wee na-egosi ọrụ ebere dị iche iche. Anyị na-ayọ ka igozie mmiri ndị anụnwa dị n'ebe a were ha gbaa anyị ume n'ụbọchị nke taata anyị na-eme ncheta n'ite n'ọnwụ nke nweta ka esi na mmiri niile ndị anụnwa tupu ekwensu si na mmiri ndị anụnwa na-enweta ndụ nke mmụọ ka onye ọbụla bụ onye kwere na ga emesara mmiri enweta nwụcha dị ọcha. Mee ka azọpụta anyị n'ọnya nke onye iro na-ekwe. Anyị na-arịọ gị inwe nna anyị ịzọpụta anyị n'afọ niile nke ekwensu. Anyị na-arịọ gị inye anyị ike nke ahụ na nke mkpụrụ obi ebe anyị na-akpụpụ afa nsọ nke site na nwere anyị Jesu Kristi nweta ebe na ya dị ndụ na-achị ndị otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Echere gị iwu nnu ekere eke n'afa nna onye pụrụ ime ife niile n'efunanya nke nwere anyị Jesu Kristi na n'ike nke mmụọ nsọ. Echere gị iwu site na Chukwu dị ndụ, site na Chukwu bụ ezi Chukwu, site na Chukwu dị asọ, site na Chukwu ka maka ọdịmma nke mmadụ weta iwu ka a na-agọzi site n'aka ụmụ odibo ya maka ndị ga-abịa mara ya site n'okwukwe n'afọ atọrọ oturi ngọzi ka ị bụrụ ụzọ a ga-esi na-achụpụ ebe ozugbo niile anyị. Ya bụ anyị na-arịọ ogige nwanne Chukwu anyị ka ire onu anụnwa nsọ ịgọzie ya ka ọ bụrụ ọbụ ga-adị niile maka ndị niile a ga-enye ya. Ọ bụ ga-arụrụfe ọrụ mgbe niile n'afọ ndị anyị Jesu Kristi onye ga-abịa iji ọkụ be mmadụ nke dị ndụ na ndị nwụrụ anwụ site na Kristi onye nwe anyị. Ose bụ ụwa nnapụrụ ime ife niile dị nwanụ dị ebe ebe. Anyị ji obi ume a na-arịọ gị ka nnu anụmụ nyere anyị bụ mmadụ nweta ngọzi gị ka ọ bụrụ ife a ga-ejiri edo ndị metara ya afọ ka na-arụ ka na mkpụrụ obi site na Kristi onye nwe anyị. Nna anyị nọ n'eluigwe ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa esi eme n'eluigwe. Nye anyị tata mee ka ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbara mmehie anyị. Ekwela ka anyị bụrụ mmanya na nzọpụta anyị na-eji ike ya ekele. Chukwu onye pụrụ ime ife niile eze dị ike niile were na-achụ wee na-emeri oge abụọ na oge n'ụzọ pụrụ nnukwu iche ndị na ntụtụ Kristi ọgụ dị nwenụ anyị na-atụ gị egwu mana otu aka ahụ kwa anyị ji umeanị daa n'ụkwụ gị na-arịọ gị ka ime ka nnu na mmiri nke agụkọrọ ọnụ nweta ngọzi gị na ịdị asọ nke gị n'ụzọ pụrụ iche ka ọ ga-abụ ebe abụ na ebe metara mmiri a ma ọ bụ onye abụ na onye setara mmiri a kpọpụ afa nsọ gị ihe afọ ma ọ bụ onye afọ nweta dị ọcha ka ekwensu afọ bụ onye ire anyị ghara inwe ike iyi anyị egwu ọzọ kama ọ gbanaga dịka agwọ na abụba ndị aka anyị na-arịọ site na Kristi onye nwe anyị. kama na ọgụ anyị eke ndị ọgụ na ndị ọgụ na n'aka dị n'afọ onye mere n'ikpe na aka ọrụ dịgasị ebe a ga-enye nwere ụbọchị nketa dịka onye iji n'obodo Adazi Nnukwu na jiri akụkụ dịgasị ebe a mgbe ọ na-afụ ewu na ihe onye chekwara ya ọkwado ugwu nke ọ na-agidere na Adazi o nyere ya ma chekwaba ya ụbọchị nketa dịgasị ebe a nwa
mungkin ya kok nggak sampai cuma kotoran mana tuh lagi suka kaca selama ke bisa memang kita sampai cuma ya kalau lagi jangan apa fasa cuma ke nanti boleh mereka sampai cuma kotoran mana kan mau ya Yesus Kristus nah mereka mau ini beda rumah mau ini lo jangan berasa kamu jangan berasa ada juga sih berasa lagi kita berasa dia ada pada nafas karena sudah nafas nama so amen. Kanina gose uno na wa na monso Misa kusigo na banuno This song is highly prophetic.
onye omejeni katizenti iluzie solunu akụ na biri ịnata kwala ịna-agwazi kama ya n'ụwa mụnụ okwu ngwali igbo ikatie ntị iluzie bulu onye omebezi na nibo okwu ngwali igbo ikatie ntị jebe iluzie wolo n'anya nwanne m ebe n'ebe onye omebezi na nibo ọgazi amaka weji na-agba mmụọ ọgazi amaka weji osili onye ọma nkenke nyiji ekeke na lọjika isadaro aji ashagata nna mụrụ sadebenu aji asadebe ebelenu ọsadebe nna ya mụrụ obi amụzie n'ochiri nwa ọsadebe nwa nna m na nwanne m ebe n'ebe na onye mara ojeligwe ogbu evi nne ojeligwe bijila nwanne m ebe n'ebe na nwanne m ebezi na ebezina onye mebezi na nibo ọgazi amaka weji na-aga mmụọ ọgazi amaka weji nwanne mebe n'ebe onye mebezi na nibo I'm
Onye mejeni kantizenti iluzie solunu akuna biri inata kwala inakwaje kama yani no womono okungwali boy katienti iluzie bulua onye mebezi na nigo okungwali boy katienti iluzie wolo na mwanne mebe onye mebezi na nigo Ogazi amaka wejina gomo Ogazi amaka wejina Osili onyama Mkenkenyi kine Ekeke na logika isabalo Ajia shakata na mulu Sadebeno Ajia sadebe bileno Hasadebe na ya mulu Obia muze no chilimo sadebeno Namo na Mwane bene Nyamano Ojeli go bwevine Ojeli go bijuma mwane bene Mwane mabezina ebezina Mwane woke Chief Francis Okonkwo Ichi akoye kwetia na Adazi Nnukwu Ichi akoye kwetia obi nwanne age square Mwana abata ndo ndemo dulu onye omere Kingdom na amata Adazi Nnukwu Adama Eza na mwajaka Eza nukongwa Eza na shile meze Nze Ichi title of Adazi Nnukwu Okuya? Otu akawadi Inanya ifuna Igwe Ichi ga Prince Oke Ibunobi pay homage. At the same time, the Chairman Santos Pharmaceutical CEO, Chief Representative, Mr. Sebastian Okafomo Onyawakwe. Ojel Press CK. Okuya? Yes. And that's no. Yes, Mundebelugo. Chief Doctor Ifani Ojide Ichia Udelibo Miliki Udelibo Amatabugo on the back at Aina no. Now Mambata Ichia Denis Vijaju Ichia Kona the man from Plateau State Josh. Yes, so I know Mambata Animora family Nago didn't know Chia. Then I have Mambata, the immediate past President General of this community, known as Pichi Emeritus, Chief Honorable Frank Madibike
Ichi akonyere na Adazi Nnukwu akonyere n'ugbo isi a na-ekwo n'ụmụ gama na amaolu Adazi Nnukwu Ichi akonyere obi nwanne age grade ezigbote mmadụ the former chairman in Idemili North, the chairman on the South. I don't say no. Ichi akonyere North. Yeah. Amale no one bias. Must be fair. Amale man. Ichi elugo. Yeah. Yes, I know what about the Nochi. I want about the game. The Nochi. Only Wichi Tata. The Adimora family. I don't know. I don't say that. No. The Nochi. Emeka. Arachie. And Mrs. Anike. No. I don't know which one. I African Bata, Ichi Barnabas, Mother Messi. Ichi Ndama na Adazi Nnukwu. I African Bata. The CEO. Ichi Paul Madigive. Ichi Ochudo. Ichi Chukwu. Ezigbote mmadụ from Abuja. N'Ụmụọbala Amaolu Adazi Nnukwu obi nwanne age grade. Yeah, welcome sir. Ichi Chukwu. Ezigbote mmadụ. Yes, Abu Chief Ostanjilibu. Aka Ivito Guaro. Giomena ni Patri. Maybe I was going to go to the government. Government wayo party 3 le quoi ojale Franklin Plaza. Yes. Ichi Nnukwu no mo za de kwe no abale ikiri na Amaolu Adazi Nnukwu obi nwanne age grade. You are welcome sir. Okobi wole no chena akane ko no. Outside the gate. Yeah. Onwana Adazi. Ezana isimbiri. Ezana udemezwe. Ezana Nnanyeloko. Ezana de wongo. Yes. I don't see no. Onwa Tera. Ezana isimbiri. Ezana isimbiri. Umwezana na Amaolu Arachie. Okay, Wichi Tata. We are looking forward. Yes.